ka ebe mebere anyị were njem ihe na-eje hafe Chineke nna n'aka ọ bụ n'aha Jizọs Chukwu onye pụrụ ime ihe niile anyị sị gị biko lekwa nwa nwoke duru Lagos ka ọ na-eje duru eje ruo ule a o ji eje ka ọ gafee ule ka e wee nye n'ọrụ kwamkwam e wee nye n'ọrụ a Chukwu ama akpọ iwe ofu ego kara aka ego gbara agba ego nwere ụkwụ ịnọ Chukwu onye nke m ka ebu dachi ka ebu edei ọ na-agba eto onye na nke o mere omekwa ọzọ Chukwu duru nwa nwoke jee Lagos n'ohi afọ na ndị ama afọ ya amen ihe mberede nke okporo ụzọ ha ya afọ ya ndị akwụnakwụna ama mfụkwa ya amen ka ọ ga-abụ ka kịta abịa ọhụụ na-abịa abịa ọ bịa ebe a na-arụrụ m ụlọ elu na-ebulatara m moto njem anya ọ chọọ ịlụ nwaanyị anya ahụ nye nwaanyị ọ ga-alụ nwaanyị anya dọrọ na-abụghị nke okwu na ụka otu a ka ọ ga-adị n'aha Jizọs amen kwadokwa anya kwadokwa anya onye nwanyị dube m ya dube gị ọkwụrụ amụ ụgwọ nwa oge ize ya kwụ mgbe goro ugbo ike goro traza na akpọsaga ele ihe mụ na gị jere ele ihe mụ na gị na-eje na mụ na gị kpachara nkata dịka di na nwunye n'ụtụtụ na-eweta isi wee jebe ugbo sị gị bịaba gị ikwebinyerere m eche nnọọ mụ na mmadụ na-ekwu ma eje n'ugbo wee gasa anya agasị imi na-enepụta na-eche na ị na-abịa gbụgo dibịa mmiri efere uwe nnasị ọbịbịa nnatara kịta ebe gba m ebe isi gba m ebe ị na-eje nna anyị biko ike ga-adịrọ m nnọọ biko achọrọ m nsogbu gị kịta nna anyị ugbu a ka m ji anata ahịa abịa m n'ụlọ ka m nwere ife ka m jebekwa na shed ka m nwere ihe wee jebe na shed biko ihe ọbụla mụ na gị nwere rapịa nnọọ mgbe m natara n'uchichi anyị ekwubie ịbụ onye asị ị ga-akọwara nya okwu ebe ka ị na-eje ị ga-agbarịrị ime okwu a kọwara nya ị ga-agwa m ma ọ bụ ngụ na anụ m ka ọ mụ na anụ gụ ọ dị mma nna ihe ju akpa machie ya n'ọgụ ndụ ịchọ ka m gbarịere m okwu a gbarịere nya okwu nna anyị ọ na ịmarọ na ọta ka anyị ji azụ afịa ịmarọ na ọta ata ka m ji azụta ego a niile m ji enye gị nri na-eri onwe nke ịdị mma ya ọrụ afọ anụ ka ị bụ onwe nke ịdị mma ya ose ị na-egote nwa na ị na-egote nnu onwere nke ị na-egote nwaanyị nọ n'ụlọ akwụkwọ bụ nwaanyị mma ụfa ncha niile n'isi m ka ọ dị ị na-akwụrụ ya ụgwọ akwụkwọ i wee chee na mma abịa soro gị jebe ugbo tata isi gbuo onwe nna anyị rapụkwa m dada nke njere ebe na-eto nna anyị rapụkwa m o ịnụrụ ife mkwuru asị m na ịbụ onye apala mụnwa bụ onye abalị anụnụ di mụ na gị omere gị mberede ọ bụrụ na ihe a na-atụga nna anyị imetụsịkwara ha aka ọzọ ozikwalụ go nna anyị anya anya Ifonye metalone lowa ojirisi ya buru Ifonye metalone lowa ojirisi ya buru Ifonye metalo na mmadụ mere agbụsị gbo otule ya mụrụ akọ Ifonye metalo oge ọbụla gị na mma oge ọbụla gị na mma ihe ụzọ bịara ka ọ na-akpọ ihe onye na-arụ ka ejiri mara ya onye nyekwe bụ ndị a dị mkpụmkpụ ha jidere mma nyere ha efe agbụsị gbo otule kwekere na nwa ugwu ọ bụ ihe ọbụla ịfụrụ na ọgị kwuo chọrị kwekere na ugwu tupu na ozi adịrọ m mkpụmkpụ adị m agbata na abụ ịdọrọ gịnị adịrọ m mkpụmkpụ adị m agbata na abụ ịdọrọ gịnị aka m emetụ isi ịdọrọ m mkpụmkpụ
Ife bra na eluru ogo aka ma de mbombo. Eluru m ogo police, eluru m ogo army, eluru nkotoma, forest guard, eluru m road safety. Height m ruru ndị a niile. Na ogo m ruru ha niile. Ka ngwazi je ka ngwa gị. Ndị anyị na-ekwu tupu ha wee mmadụ ọlụ, ha na-abịakwute m. Onye ọbụla ha chọrọ ịwa ọlụ, ọbụna m ga-eji nwa agba m wee kee ọkpọ. Ada ewe onye ahụ n'ọlụ. Na ihe ebe a. Ifuru ya? Isi agbaga amekata metụ n'isi kịta. Agasị nga eze dị gị n'ọnụ. Ihe ngwakwa, ọkụ ya bụ ozi nchọrọ izu kịta. Maka na nwaanyị na-anụ ititere ihe wee chụpụ ya ilo. Ifu gị ọ bụ na ọ ka na ọ agba na eze ka ị ga-agapụ ya. Ka ngwa agba. Maka abụ m ọ nasị eze. Ka ngwa gị igi ọjọọ n'ugwu ikwu kịta. Mbọsị eke na-abịa mbọsị a ga-abịa bịa. Bi ime gịnị? Ihe na-abịa ime. Gịnị ka unu na-abịa? Ịbịa ka ikpe a ebechi gị n'ọzọ iki eke. Unu ekpesigwori. Ọnwa mgbe ma a ga-agba wekpe ya. Uwe nunu. Bọsị ụka eke anyị ga-abịa bịa. Abịa. Ụmụaka ha mụrụ ndị anọ Lagos bụ ụmụ nwoke anyị ga-akpọrọ ya. Ndị nwaanyị kpọrọ ọ ga-esi wee kee ya bụ ikpe. Unu ekuzigwo. Agwachakwa gị. Mba unu ekuzigwo. Ihe ọzọ dị n'ime bụ ịmanụ ka ihe anyị na-eri na-abịa. Gịnị ka unu na-eri ihe ọ? Ihe a na-eri. Kedu ihe unu na-eri? A na-eri ofe egwusi, ofe ọgbọnọ, ofe onugbo, akparata, okobo, ofe ejune, ofe nsala. Akpụ ga-adị ya, alịbọ ga-adị ya, garị, nri ji. Anyị ama ngwanụ ga-agwa nụnụ. Mgbe nke gara aga mere maka esi wee ri. Mmanya achọkwa na mmanya achọ na mmanya achọ. Bụcha ọzọ ka iwenikwa aka tie nwaanyị. Ọgọ mụ na ụlọ abụrụgo onye gọrọ ọgọ be ngwere gbata na ngwere ọgọ ga-ada n'elu. Onye lụrụ nwaanyị ka o zuru ike o sikwasị nne asị anyị akwa ite ọkụ. Ụnụ lụgburu onwe na nwaanyị. Ụnụ anaghị abịa ebe mmadụ alụ nwaanyị. Ikegoni nwa ụnụ ekesigo ụmụaka. Chịrị pụọ nọ Lagos. Hapụrụ m ndị nwaanyị. Ka uche ụnụ siri dị. Mụ na ụnụ bụ ọgọ. Kịta rachakwa ụnụ anya. Ndị be anyị ekele m ndị ọgọ n'ọnụ a sị na ọ na-eme onye ọbịa tacha ọjị okwu ihe ọbịa anyị ata n'ọjị ṅụọ mmanya ife onye kọwara anyị ihe mere edozibe nwee mmiri jiri baa n'opi ụgbọ gị na nwunye ya na-ebizi gbaragba Ike gwụrụ. Ndị ọgọ m n'ọnụ ụmụnna ada emere ihe na-bụ okwu mụ na nwunye m bụ mmadụ aghọtaghị ibi ya. Ọ bụ na nwunye m na-ekwenyere m okwu dịka di ya mụ na ya ga na-enwe nsogbu mana ihe bụzi apa o bụ kịta ọ bụ eziokwu na m amaghị ụmam ya mana ihe butere anyị ọgụ ikpeazụ a bụ na m kwadochara ugbo mụ na ya kpebiri na anyị ga-ejekwa n'ugbo ya kwe m wee kwado ugbo jebe ugbo si nwunye m gwa ya bịara n'ugbo na m ejebe ọsị m nna anyị gịnị kwana ka ị na-eme ka ya sacha ya ezi ya si ya m na-eche gị ije n'ugbo rụgide ọrụ gbụrụ dibịa mmiri efere abụrụ nwa agbọghọ agbara na ndị bịa ga-abịa na mmiri ezobe mmiri de gbirigbiri n'igwe anya aka ya n'iro chegide nwunye m fụ gbụrụ dibịa mmiri efere ele nwaanyị ekele nwunye m nwanne na ele nne gị kokororo m arụcha m ọrụ nata na-enye ego ọ na-akpọchi ụzọ na-apụkwa apụ nwezie nwaanyị ome agha na ya na-eje n'ahịa ọ na ma anata ahụ ụgbọ ahịa ma ekwesịrị iji ụdị ajụjụ ahụ maka na ọnya na-azụ m nri na onwe ihe m nke m pas na onwe ihe m bụ na m erughị peni na m erughị afọ ife ọ na-ekwu ọpụta na ọ bụrụ eziokwu onye bịa na-ege ntị ife nkịta mgba na-atụpụ n'ọnụ chelụ ọ pụta na ọ bụrụ ya na akwụkwọ ụmụaka ya na-akụghị nri uluchi na-apụrụ ọkụkọ na-apụrụ ọgụ na-apụrụ ife ọbụla asịkọs gwa nọsịa ka anyị ihe ọ na-ekwu ya kwubenụ ya sịlụ gaba ife onye kwu ị na-ekwuru o nwere ihe a na-ekwu ekwu n'ọnụ nwunye m na-agwa ha na ọ bara biti bụ na ọnụ nwunye m gbakọtara ihe a wee obi na-alịkwa n'ihe nke gwụkpọwadịrị m obi ndị wee maa anya aka ntị bụ na ọsị
na mmụọ ka ọsị enwe ka ọsị oke adaka imi mmụọ dị ka imi onwere ọnwụ dị anụmanụ ọkpọrọ aha ọsọ na imi m dị ka imi ya obi m wee na ọkwa obi ka a na-agwado nwa obi na-ala ihe o wee kpoo m yaga n'obi jezuo m arụ m wee wenye aka wee nwa anya tụwa ịmatarịa ya ejiri ose aga ebe a na-agwọ isi ụlọ anya udo ka ịbara ikpe okike ada eke n'ụlọ ya nụ nnukwu ọgọ ị na-akpa nkụ agịrịga onye kwe ihe na-ekwu ọnwa ebe nwa ya na-ekwu lee anya gị ntị ejighị anya dị mma eje ụka ekpere onweghị onye a ga-eme ihe eme na achịcha ihu adịghị ọcha ọsọ gị were ihe eji asa azụ ite wee saba otele n'ebe nwunye m nọ oluchi ka ewu were ihe eji asa azụ ite wee samanye m otele ịsama otele sachata ya were ncha na ogbo sachata ịnwe aka na otele wepụta aka sie n'ibi o ji esi nsọ ọ gị bụ onye isi mụọ iyi dịka anyị malụ n'obodo ufume onwe anyị na-apụta mkpụrụ akwa ọ bụ na ụnụ m bi nso ebe ahụ ma bụ ihe m na-agabiga n'ebe nwunye m nọ nwaanyị a ji m agbacha otele ọ bụrụ na ọ na-ekwekwute ebe na nwa m nwaanyị ga-ekwenye ekwu nke bụ eziokwu na akpọke na-eju ọnya ọ tụ ya ụmụ azụ nwa obere ihe m na-agabiga ebe a ọ bụrụ na na-esi nwaanyị mmụọ ọnọdụ esi kpọọ ya kpọọ ya kpọpụta ya nye lụrụ nwaanyị ka o zuru ike alụrụ nwaanyị ka m zuru ike esikwasị ite asị nkwanye ite ọkụ alụrụ nwaanyị mgbe ibe m na-alụ nwaanyị ka m apụ okwu ọkọrọ ọbụla egwere gbadagbada ngwere ọbụ ga dana n'ebe nwaanyị nwa ndị nna m ochie ekele m nwadị anaghị nnọọ nna m ekele m adamma ara asọ m ịrapụ ikele ndị nna ya mana udo dị ebe anyị kpọrọ ebu ka anyị jụọ ya ajụjụ obere ajụjụ ana nna achọ ka m gwa anyị ụjọ atụ anyị ụjọ atụ kachapụta jụọ anyị ịma ego ka o si si lụkwalụ n'etiti nna anyị na nna anyị achọrọ m eziokwu nke bụ eziokwu amaala onye dịka ntụ osi kwesị na nne anyị bụ anyị zụrụ ya anyị nọ ntụ a wee gee ya na di ama m nke ọ eme ma nke ọ ya na-eme na isiokwu ihe akwadebe anyị bụ kedu ife na-eselụ papa anyị na mama anyị mee ka ghọta ya eziokwu bụ na nna m ada akwụrụ m ụgwọ okwu agwụ akwụkwọ ọ na-akpatakwu ife anyị na-eri agbụsị agba otele okwu agwụ agbụsị agba ike mana otu nne m si emesi omume mgbe ụfọdụ ada adịsị mma nne m na-akpaligide ọfụ ya iwu ya mmiri ọkụ maọbụ ịmụ ya ụla maka nna m dị mkpụmkpụ ndị oyi m na-ejizi ya akpalịsị m na-eweli ya na-akọsị m ọnụ biko anụ m ayọ unu biko unu nyere m aka biko unu dozizie ha na-abụ ndị be anyị unu afụ na ọdụmfụ ihe ọdụdụ okwu ekwuru onwe ya gịnị ka onwe ya onwe ya ọzọ na-achọ n'ike ọkụ ya bụ akwụsị ka ị ka m na-enwe nsọpụrụ na-enweghị m na anyị na anyị na-agbapụta ife kedu isi mkpebi ịgba ntụ a kedu ka ọ ga-esi wee mụọ olo n'ụdịdị ntụ a igwe gwekwa egwu na-enwetakịrị ibe melie isi nne na nwaanyị ọ ka akpachala agbụ ya bụ na anụ na-agụ ya agụ ọ kebe ya egonye ya n'orie kedu ife ejiji ma onye ugbo nwa ka isi na onye ekwu okwu ebe a oke ebe anụ ya rie ajụ ebe o si aṅụ ala nne ya isi isi anyị oriakụ ama m na ị mara mma bụ ibu mana ọ bụrụ ya ka ị ga-esi na-alụ di gị ụka ma ọ na-ama n'ihe elu ọ kwuru ada aka di nwere ya ka eji agba nkwụ nwaanyị mee ego n'isi ya fụ nna ya ọ na-eme anụcha ekpekwa
anyị jere nụta ga anụta omenala ndị be anyị bụ na nwaanyị ada aka die ihe fụkwara ka ị bụrụ ị ga-esi mee o tie gị ihe ịgbagjelugo ka iti gwara ya ọdụ na ụdị ahụ bịa be nnu bịa kọsara m agba m ya ihe oke dị ndị mmadụ ntị oke eme eji m ekuke unu si isi na mbụ onowu nke ufuma wee sị ka ị bịa sekpuru ana n'ihu dị ukita ebe ndị ọgọ m nọ ya ọ dịghị ọ ya ihe unu asịkwa m jee yọọ ya mgbaghara n'ife niile o mee m nwaanyị aka ya mere ekwu n'ala Igbo anyị a niile ekego nwaanyị ka ọ nọ n'okwu nwoke nwụrụ mgbe ekesị si na nwoke jie mgbekwa nwaanyị ejikwara ma ọ bụ omenala anyị ọ dị mma ọjụ njọ mmiri a na-ezo ama na ama ọ n'okpuru nwoke ka nwaanyị nọ wee na-asị gị sekpụrụ anyị jee yọọ anya yọsị anya anyị amara ihe ọzọ ga-aba n'ime biko agbụsịgbu otule udo ka a na-ekpezi udo ka a na-ekpe nke mgbe ka emesịrị ka esi mee mbụ kedu ife anyị na-afụkwara ebu akpa bụ eburu akpa ebu akpa jesia biko na anyị mee ememezi ọzọ ya bụ nwoke anyị na-ekiri ikwu ya nwekwe ka o si ruo echi o mee ebe na-abịa anyị nwata ya afụfụ enugo agbụsịdala okwu ya ka m ekwensu wee bata ekwensu bata nwoke mee nwaanyị wutere nke nwaanyị nwoke wute ya na bɛ kule kɔn sɔgɔ a y'a k'a bɛ tɔgɔ bɛ ba ne bi ba dan o bɛ gɔnu fume gwenu ọ kwado ka o si adụ na-adụ mbekwu n'ike ọ na-ekpecha anụcha ekpe ife onye o nwere mmanya ma ọjị ọzọ ma ọ bụ nri nwere gbaa n'ụlọ bupute nke iwetara ezu aka ọ bụrụ na ọ bụrụ na ọ gị lacha okwu ọnụ nwere ife m na-aṅụ ebe a nwere ọjị mma ata maka na nwoke a efu na-aba ife onye meta ọmụ so si banye ife onye meta ka ọ dị ya n'isi onye menego omenke mbụ agbaghara omenke ịbụ agbaghara gwakwu ya na emesịa ntụnụ si akpali omenke ịtọ isi atọ n'obodo ufume a o nwere ọdalụta mkpụrụ akwa aka na ọgbọ ọdabụrụ ya ụzọ onye mma aṅụ nkwụ a ka nwa agwụ ya n'olu chikọ na n'ime ụlọ weta ife ka jee weta ife ka eribe ọkwa ekwesị ji papa nwa ọha nna anyị pụta n'ihu maka anyị chebe n'ụkọ ndị ụka na asịsị anyị ewee je n'onyinye nwanne pụtara ma mmụọ mgbe ndị ụka gbasasịara anyị ewee kpụrụ ewu na-abịa papa nna ya ọ gịnị bụ ihe a ewu a ka ikwe chukwu na nkwa ewu bụ ewu isi m na ewu bụ ewu papa nwa iji eje ebe nna anyị ewu a ka ya kpụrụ jenye chukwu n'ụlọ ụka ihe ọbụ ọkụkọ nna anyị ikwe chukwu nkwa si ya na ọ bụrụ na nwa anyị nwoke nweta ọrụ na Lagos na ị ga-akpụta ewu kachasị na ewu anyị niile wee jenye onyinye onye ka ikpuru ewu afọ na asa wee si na ị na-eje ebe nna anyị eruo n'ụlọ ụka ha zụọ anya n'oyi ebu ifele gị emegbuo m n'ụdegịrị a ma eji ekpụta ewu ha dị aka isi m mma akpụta ọ bụzi ihe nwere gaji ọkwa ego m fọrọ ego nwere ego na-efọrọ n'ego anyị mgbe ọ bụrụ na na-apụ apụkwa m o ihe onye nwere ka o ji enye chukwu ihe nwere ka m ga-enye chukwu ndị abụ na abụ n'ụlọ ụka sị ife nwele ka m ga-enye nna ma mee nwere ife welu ma obi nye chukwu nke a ọ ya anabata ya n'obi ife nwere ka m ga-enye chukwu
inwekwa ife mmesokwa je no ya mmesokwa je ngwa ọ bụrụ na ha anaghị eji apụ mmesogbule ewu ma m tebe nke onye ihe ọjọọ bi n'obodo ndị ọma onye ihe ọjọọ bi n'obodo ndị ọma nwa m nke ihe nwere ụsọ wee nataba anụ ukpo n'elu anụ dị n'ala agbaghị agba atọrọ n'ụkwụ a ọ dịkwa na mma Papa confusion ndị achụgo n'ọrụ ndị ilo m aṅụ ọnụ m nwaanyị ka nnụme ya gịnị ka ị mere Papa eme nkọta nwudo m agụ enwere ihe m mere maka na nọ n'ụlọ ọrụ mbụpụ asụ ka ibe m si abụpụ asụ ọ bụrụkwa na ụkwara dị na asụ nwoke asụ na meteto everywhere mba fa agbakasị na ngana ndị enu ya na ịmakasị na ụgwọ na Chineke bụrụ ekele na-eso na manara obe m na manara obodo m onye chụrụ gị ihe onye dị ihe onye dị kere onye chụrụ gị ihe awa GM getụmanụ na-achụ mmanụ n'ọrụ GM gwanye ha getụmanụ mpasapa n'anya maka ịghọta ihe a na-ekwu GM bụ general manager onye na-esote onye isi ọ ya chụrụ m n'ọrụ m nna gị ka ọ na-ajụ gị sọsọ ajụjụ nwaanyị mma nwere ebe m adịba ịmụ na ọbụla eri ndị ọbụla kpụpụta ndị ebe ị naghị egbu onwe gị na achụrụ gị iwe na-egbu m ebe a akwụkwọ ụdọ dị n'akụkụ ebe ma kwụ ụdọ ana m agwa unu nke bụ Chukwu ajụ biko bịa ka ije merie nri ka ị ka natakwa na ndụ kafa na-esiro na izuru ori enwe nne ebigharị ego ka ọhịa n'ụzọ ọha wee na-asị na nwa m nwoke bie na m ebe 82,000 nkịta 80,000 kedu ụdị arụ ala ụmụaka obodo a na-arụ ihe nka kedu ụdị arụ ala dị ihe nka nna anyị ọ gịnị agwakwara nke ka nje ghọta pọpọ chara n'isi ubi ebe a ịmụ na pọpọ ahụ ka m jere wee bụrụ na ụmụaka obodo aghọọ na pọpọ ahụ ta na nke acha acha ọkwuo nke ga aka ha aka kedu ụdị afọ njọ dị ihe nka na m aja aghọta ihe nkụrụ n'ubi ebe ahụ gịnị dị ụmụaka agwa ikoriko nwụrụ anwụrụ rure juru n'agbanyeghị na anyịnya makwara ya ihe nsọ obe Jesu ụmụazị ya nwa ha kepuru anya weje ozugbo wetuo obi gị ụmụazị obodo anyị rapụ fafa buru pọpọ jee taa agwa nwụrụ anwụ ozugozie rapụ fafa jee taa agwa ori na agba nna anyị mgbe anyị na-anọrọ ya o nwee ife nna eche ebe a gịnị na-eche ịma na oge ọbụla isi m ka anyị ji ugbo mụ na gị a na-enwe mkpọtụ isi ka anyị ji ugbo mụ na gị a na-enwe mkpọtụ ọ dịka ya sị na m ụdị isi ike nya ka m bịaziri n'ugbo ata na eneghelie na m anya ebe niile neghelie anya afụfụ niile oge ọbụla ị nọ n'ugbo oge ọbụla ị nọ n'ubi oge ọbụla ị nọ n'ubi na-ata afụfụ nleghericha anya ebe a nwere ife mfụtapụtara ya na-atụ alo ka anyị chọọ mmadụ ka ọ bịa goro ugbo a gokoro fancha niile na nwaanyị nwoke nọ nkịtị ka anyị were ego egotere ọkada ka o soro ibi ya na-agba ọka gịnị ezigbo okwu ha ezigbo okwu mama ichefugo na gọọmenti tiri iwu na ama na-agbazi ọkada na ọkada ka eji ezu oshi ya na-atọ mma efugo nwa nwụrụ amụ gara ibe marụ bịa nwaanyị mma dobe n'udo gbara ọgwụ ṅụọ ọgwụ ị na-aṅụ ada awụ ọkụzi ka enye gị ọgwụ ọzọ kọmgbadu ka ife mmekwa ka ihe mme ịmara na mekwa ya ka m gwa gị eziokwu ndị ori niile na-ezu n'obodo a onwe nke na-eji ọkada eje pọnk niile na-etiwa eje ebukọrọ ego ọrụ moto mara mma flashi kaz ọhịa eji ezu ori ma ndị na-atọrọ mmadụ onwe nke na-eji ọkada eje azụ mgbadu taratara gọọmenti sosi agbazi na ọkada gọọmenti ya na-ekwu ọkwa ha sị ndị ọkada ji egobe okpu ka e wee na-echekwa maka ihe mberede nke okporo ụzọ ọkwa gọọmenti sisi goo okpu ka e were kpuchie isi maka ihe mberede nke okporo ụzọ ego ha okpu na-erughị izu ụka na-abụ n'ịtọ ha machie ọkada ka a machiri ha ọkada
ogbu a ha je eweghachiri ya ndị goro ya ka ha eje kobe na palọ be ha were eje dozie palọ ka ya ha gwụ ya ọ bụrụ abacha ọ dị mma ọ kwaso n'ugwu ndị ugwu bụkwa ndị nwere ohere ịgba ọkada mgbe sọrọ ha ọ kwaso na mgbadata anyị ka a na-amachi ọkada biko onye na-achị achị onye na-achị anyị ị na-achịkwa ị na-enene ị na-ete ị na-aracha ọkwa mmadụ ka ị na-achị maka ị na-egwu ihe ọbụla o nwekwara ndị ka nwee ndị ka maka emegburu anyị maka na ịka anyị Chineke nọkwara n'elu na-ele anyị n'ụlọ anya papa oziọma ga-adị mma nsogbu adịrọ maka na o doro m anya na ife ga-atụ ihe okwu ọnụ maka na ịchọ ka na-akwari ka ozu akwara akwa n'obodo a alụ niile a na-atụ ka m wee baa uru unu kọta unu akọ ya ọ dị ya over the bar mana nsogbu adịrọ ihe ga-ebo okwu a kwefuru okwu a ife ga-ebo okwu a bụ agbanidi egwu nwa ha izu oshi ha agbagbuo gị izu oshi agbagbuo gị na nwanne ike na-agwa ehihie dịzikwa egwu abalị adịzikwa egwu mgbe sọrọ gị gaa n'abalị n'ehihie bụzi ihe dị denja nnukwu jam n'enu ọzọ aka ga-atọ n'enu eleghị na-agọrọ papa taa na-agbanyeghị na anya ya ihe ndị ụka n'ukwe pọpọ ihe na-agọ ọ tara ata ịmasị na dọkịta sị anyị na ọpọpọ na-ataghị ata ihe na-enye ihe n'ahụ ị na-eti mkpu na nna agwọ pọpọ onwe onye dere aka na pọpọ anọ dọkịta sị gị gọwa nke na-ataghị ata na oge ihe n'ahụ onye agbakwaghị nke gọ nke nne gị ma nke nna gị nye m isi ọsọ ọ bụghị na ihe a na-asọgide osisi akụta m n'ahụ akụọ m gị tụkatụka na efi a akụọ m gị ihe na efi a adị m kụta gị ejere m gị ịchaba ode adị m jere gị ịchaba ode ifuo n'obodo a ịchama ya anyị na-emepegharị anya pọpọ na-ata ata pọpọ ka ị na-etiri mkpu ijere m ijaba ode ijebe jecha jee ijebu ji ijerecha nata ejere gị ijabu akpụ njeje ijabu akpụ nata ifuru ka ogiri si efuru na enweghị ị ga-eme hapụ anyị na-ekwu ijabu akpụ gịnị enweghị ị ga-eme ọkpepị anyị ihe anyị na-ekirigharị ngafete ebe ọzọ papa egbutuo omi ọ daa na ana enweghị ị ga-eme igbutuo papa egbutuo nna anyị enweghị m ga-egbutu ya papa ru ana iru ana nna m ga-egbutu papa ịnụ ha gidi gbara na nkụkwa gidi ana enweghị ị ga-eme ma m gbutuo ya igbutuo ya egbutuo ndụ nwa ka ibere ebe achịrị ụmụ mpịpị ụmụ agbọghọ bịa ebe ụmụ agbọghọ ejiri kwụ ụgwọ agadi bịa ebe a na-asị gị weta ogologo chichi weta nketụrụ papa ru ana iru ana papa adaru jama ya na-eme esi ya hapụ ụlọ pụọ egwu a obiri ibu atụghị ofe bịa na ebe a na-adọkwụsịrị mbụ ndị ohi ndị ara mfụkwa ụlọ ebe ọzọ nwoke ị na-akpọ onye a chere ọmụka ị na-akpọ onye a ya mụka ị na-akpọ onye a cherekwa agwụ nkwa ka ndị kwala ị chọrọ ịgwa m na ihe anyị gwara nwoke ugbu a na o si gị mebipụta ọ bụ ihe ise ka njọ kwa ka iri ya dị ọmakwa na ị na-egwu egwu ọ bụghị ya ịma na ndị okenye anụ ihe a m jọs mee bụ ụjọ ka m jọs kwunyecha n'ime ama m ịghọta osikwanụ m n'obi ama m ebe a na-akpọ ịjaba ode ama m ịghọta betu ndị okenye a niile ịta ọkụ chaa ọkụ chekwawa ọkụ ama na ịbụ ha nwatakịrị ama m ịghọta osiokwa m n'obi biko ihe nwa ji ekwukwa bụ nwoke o chekwara gị echiche ọjọọ na gbasara ihe i kwuru aka m adịkwa ya hapụ ihe ahụ nọ echewe na ya ọ maka obere ihe mere ebe a nọ onwe ihe ọ ga-eme ọ ya na onwe ya mana osi m n'obi biko ka anyị gabagodo n'ebe anyị na-aga ka ike nwoke a dị nwoke a dịkwa ajọkwa ihe m nne kedụkwanụ ọ dị mma ụtụtụ ọma ezigbo nwaanyị nne kedụkwanụ afa gị afa m bụ nwaanyị mma nwaanyị mma ezigbo afa malụ mma enyere nwaanyị malụ mma nne kedụkwanụ ịbụ onye obodo anyị isi n'ịbụ onye obodo anyị
ịbụ onye obodo anyị a mụnwa nọ n'obodo a bụ onye obodo a mara onye egwu ibi n'obodo anyị a ka isi bata ibi n'obodo a biko ewe n'iwe kedu onye bụ nna gị? Nna ewekwa n'iwe ajụ niile na-ajụ ma ọ dịkwa na mma ọ dịkwa na mma maka na ịma na o nwere mgbe nwoke ya bụ toruo onye mụrụ bịa ajụbazie ya kedu maka ndị be gị ọkwanye ya ka m ji ajụ afa nna m bụ Ifeonye nke a dị nkenke nwunye ya na-ele mmanya n'akụkụ afịa be anyị nwaanyị eke mụrụ gị mana nnata obodo anyị nna bịa nna nke nwaanyị eke etinu nkwụ nụnụ afọ nụrọ gị ọ ga-abụ mgbe m gabara akwụkwọ ebezi ka m nọ n'obodo a nke na mmadụ afọ gị ebe ekwen ka ị na-aga? Nne m zi m ka m ga-agbata mmanụ eji esi nri ndujenu gị ka anyị jee nke ibu akpọ dị ka isi esi ezigbo nwa eji m fụ nwanne m nwoke na Ọnịcha nnata ka nna ha natara ihe biko ewekwe n'iwe ọ ga-amasị m ma mụ na gị bụrụ di na nwunye ma nnụba gị ha ka ị ga-esi fụ mmadụ ozugbo ịgwabịa na ịfụrụ ya n'anya ugboro ole ka m ma afụzi gị wee gwana gị na mfụ gị n'anya ọ na-abụ mpụta na agagharị na-achọ ndị mmadụ otu a mfụ gị nsị gị na mfụ gị n'anya biko ewekwa n'iwe ị na-ejekwa ụka? ana m eje ụka ọfụma na mụ na Chineke dị na mma ịma na katikist obodo anyị nụ nna m bụ katikist abụ m nwa Chineke. Kekwa n'afa gị? Mana ndị enyi m niile na-akpọ m Emi. Otu ịkpọ m ọtọ bụ egwu. Biko, gịnị ka ị na-alụ? Ihe m na-arụ bụ ana m anya bọs n'Ọnịcha. Ana m anya bọs ya ahụ ọnụ azụ ndị a na-agba Oseme market. Ana m anụ Oseme market. Ihe m na-alụ. Anya ka m na-alụ. Ọ dị mma, ịma na ife nji ajụ bụ na ịma ndị na-akwọ ụgbọala fada enwe efe eje ụka. Mba ntụfịa akwa. Chineke napụkwa ekwensu ike. Ana m eje ụka, adị m arụdo ọrụ ụbọchị ụka. Nke bụ Chineke napụ ekwensu ike, onye gị ga-ewe. Mba o, ma m nwekwe. Ọ napụ ekwensu ike, o weli enye ndị ọjọọ. Ọ nwere ihe m ji eme. Ọ bụ na onye m enwe mafụ dị mmadụ gị. Anụgo m efe ikwu ka m gaba ka nje gbata mmanụ. Ka nduje gị nụ. Mba nụ, akwa isi na isi esi abata. Ejebe ka idefu ndị bụ unu ka mụ agaba gaba. Ngwanụ, izi ọma. No. Elewu ukwu Emeka ịlụ nwaanyị. Anyị ejebe ụbọchị ụka na-abịa. Etitu anyị etitu Ano onye anọ. Kedu na izukọ bụ ebe a? Gị nwa odogwu. Ekwe. Ọkwa na ebe a ka ebe a dị. Obodo ka ọ dị. Makenelis. Siga. Kedu ebe fa? Siga. Ebe ezi ka ị sebegbo. Na nwa ka ebe na. Ọkụrụ m anya. Na nwa ka ebe na. Check up. Anyị na-ege n'ibe azụ na. Siga atọgbu onwe. Mmadụ bịa bụ sisi onwe gị. Ọ ka njebe agbụsị agba n'otele. Ị mara ịkpọ nwa m? Igbo? Tebe ya ebe. Igbo? Siga na-edide ụgwọ obodo. Ị ka na nwụrụ taa. Ya n'isi na ya bụ egu dị na nwata. Kwede aka n'osisi. Onye mgbe dị n'anya na-egu ya ebu ibu. O wee ngapụta. Agbụsị agba na ike. Igbo? Ị na-ekwu ka ime na-eme ọzọ. Agbụsị agba na ike. Nekwunu m anya. Ke ụdị nwa mụrụ ife a? Nekwe. Ọ na-afe eto. Ọ na-afe eto n'ajọ ndụ.
tata siga echi niile ọ bụla igbo nwanne ya nwere ike ịbụ cocaine ọzọzi bụ obula egbe ojebe abalị dị egwu akpali were nwayọ nụ ndị mmadụ mere na-agafe n'ụzọ dịza ka a na-azụ ndị ori be m wee nwaanyị na-ekwu etu ife nji ekwu bụ ka ewepụ aka enwe n'ofe n'ọdụ ka aka mmadụ ihe ebu ụzọ wepụ ebe nụ be m aka be gị njọ ịmara na-aka ọkpụ ị na-aka akpịkpa dị n'ajị kedu ọkpụ na ife na maka arọ one nwa gara aga agbagbu nwaanyị n'ori egbu nwaanyị n'ori nụ ife nji ekwu ntu abụ ka agwa ya ka o wepụ aka enwe n'ofe n'ọdụ ka aka mmadụ maka mmadụ agwa ya ọ bụ na ntụ egwa egwu kịta emeghe mmanụ gwa anyị na ebe ọbụla ị na-eje a na-atụ ya aka n'azụ si egwu igbo gara aga jụọ ese ọ karịrị mmanụ ijube ese kpọkwa nwunye iju ese ị ga-enwe onye bụ nwa ebe ka isi mụta nwa nna ya ọnụ mụ na gị abụọ nwere onye ọzọ anyị achọghị ịkwụsị ori taa chụkwụsị ori echi nwanne echi o kwere akwụsị ife a ọbụla ọbara m ọ bụrụ ọbara mba ife a ewo agbụsị agba ike agbụsị agba n'otele nwa abụrụ nwa m nwa abụrụ nwa m cha mba ọ bụrụ ọbụla mba ife a ma isie nne ọ na-alụ m afọ na ya bụzadị were tinye n'ọnụ ya ka nwa m bịazi otu pụlụ anị eko bịa nwa na-enwere chita mmadụ segburu onwe ya na siga ebe ka ị na-eje Papa, give me so blue no. Eh? It's your ibu. Ba chọ igbu gị. Igbo? Achọrọ igbu gị. Ọ ka mma na m gburu gị Igbo kara na mgba nkịtị bịa na-emebi ya Facebook. Papa chalekwa o. O maka soso sigi no nse. Sigi no soso kiji chọzi jigbu m n'ụlọ. Igbo? Bosọpụ na nwata gị siga n'aka. Mma egbu gị za ugbu mmadụ. Igbo? Ịmakwara na ede. Ime arọ na ede gị bụ nwatakịrị na-esegbu nwa gị na siga. Ka m fụ gị siga n'aka ọzọ. Amosi agba na ọjọọ. Amosi agba ni. Ndị ọgọ m were ije abalị abụsị abụ mmanya nji bịa ikele ụnụ maka ha si ekele onye na nke o mere ya emekwa ọzọ. Ekele m na-enye ụnụ bụ otu unu si wee mezie okwu mụ na nwunye m. N'oge gara aga mụ na agbụsị fụrụ n'ezi, ọ sị na ha ebisigo ikpe kwucha ihe niile na-etinye n'ọnụ na ha ekego ikpe. Ekwuru m ya na m ga-eduru ndị nwaanyị, hụ na eduru ndị nwoke. Eji m ọnụ ma kwuo ya, eji m ọnụ kwuo ya. Ma eduru ndị nwoke anaghị eduru ndị nwaanyị. Ọkwa ofu nwoke ofu nwaanyị ka m mụtara. Mana ekene dịrị Chukwu na unu mechara megharịa wee bizie nya m ikpe otu ọka mma. Ọnya ka m ji wee sị ka m butere unu mmanya wee kene unu. Ọmagbu onwe ka agbụsịsị gbaa otene ụmụrụ akọ. O nwere ebe dị ka agwa ntị ntị a ji tinye ama nnụ. Ebele isi ebele ntị. Ebele isi ebele ntị. Nọ apalị. Enugu n'ihu okwu. Nna m agbụsị bụ otu daalụ. Ofu aka anabatakwa m ya maka ifi na aghọrọ nwoke na-ada ọkwụrụkwụrụzi ọfụma onyelụ ndị aka ndị fọrọ na aịsị nọ ime ka odogwu eji ama odogwu obodo ebe a nọ anyị nabata ugwu na-adị mma nkwanye alo were n'ime m nọ ndewo Maazị Ifeonye metara nnọọ
No, anala maka ndị be gị. No mma. Inwe ọjị. Kedu ụbọchị anyị ga-abata be gị a ma nwa nọ ife ị ga-ewepụtasị mmadụ ga-eji wee meali ọnụ kwụsị ọbụla nke dị iche iche nwanne m anụpụtago gị mma nwaanyị nke a ka a nọ wee fụ na onye na-ejiri ego ada anụ nwaanyị owe nedalụ ọ n'oke isi wepụta ohe wee bebe na abacha klekele wee na-enwe ụzọ ya bụ agbụsị agba ike iletazikwa afịa nne ọma ọzọ imi ọma onwe kọọ ntị ọma agba ọma ifunye aka efe kịta efu ka anụ na-ayọrị ebe a bụrụ ndị na-enye aka ndị kristian otezie mgbe m na ya na-anakpu emeghazi apata ọkpa ya iwe fife nna eri ife nna ayọrị nna amịcha ọ na-abụ ka m bata n'uchichi ya Igbo onye ji ego ada anụ nwaanyị na-ebunite ebe a ka Igbo ada anụsịa nwaanyị atọ gbapụ ya weta iko bịa ebe a nwoke onye ife na ebe a ikpuru isi na ịda afọ ndị okenye a na ebe a ikpuru isi daalụ onye daalụ nọ onye gị na ebe a bụ ọgbọ ndị nna m nnọọnụ ndị nna m nnọọnụ kemgbe ị ga-aba uru afọ na ọkwụ dị ya na agbụrụ anyị na-abịa ihe ka ekwe na ya biko na ọ ga-adịnatarịrị mma amio ibe meta ọ gala amio ma tie mere ọnụ ka nta wele tie n'ọnụ m ka nta rie weta ka nta ya n'ọnụ wele ife akanye fa mmanya ebe alụsị ka ị nweta ọrụ ma okwu ka ọ na-amụ ọ bụrụ ogo ka o toro ụgwọ akwụkwọ niile a na-akwụ ị na-akwụ maka amamihe ị na-etinye n'isi nwa a na-ekwu nke ma na-eme ọzọ agbụsị agba n'otele agbụsị agba n'otele ihe mebicha onye kụziri nke a a sị ka mmanụ na mmanya aka mmanya ka omenala be anyị sikwu isi jugo ọnụ iwa nsị na agwa isi ọnụ gị baa na ntị gị papa chalụkwa eche m ka omenala be anyị si wee kwu bụ onye bụ ụzọ gbalụ mmanya ya ebu ụzọ nwụrụ ka ọkwa ndị ọzọ na nwere ife ọjọọ dị n'ime mmanya ebe iwu na-ekwusikwa ihe gị na omenala ebe ndị nze na omenala nọ ka ị gbatara mmanya ṅụ eji igwe gị na-akọwatara ha na-emara omenala nwa bụrụ nna ya ụzọ mụta dị ọkpara ya na ọ dịghị nke ịya nwa ọnụ jejuo ọnụ wee kọwala anyị omenala kasị ewute mbụ na ibe niile ọ na-eri ka o topụ ka mmadụ chaa ọ na-agba okirikiri ka ife ụmụazị ji egwuri egwu oge ụfọdụ na-ekiri iru nwa ọ na-afụta iru ụmụ itoru ihe dị mma n'iru ya negedegere gị isi na-eme agbagoro agbago ndonu na-ewe n'iwe ọ bụrụ na ya ụzọ mụta dị ọkpara mechie ọnụ gị nwa mechie ọnụ ọ bụkwuru oge ka ọ were mmanya nya nwanne m nwoke nyekwuo ikpe meta wetara anyị mmanya dị ochi ọbara mfụrụ otelie n'elu nkwụ ihe o tetere na mmanya ya ṅụọ nwatakịrị ya da-agụta makwa ihe kpachara anyị meghe ọkpa gị nwa na-achị amụọ ife ka mma pe ọbụrụ nwa mmadụ ji anya isi okporo mkpụrụ a na-akpọ a na-akụ a na-akpọ agri raka iji raka iji
No man ka mmadụ. O ba maka ki pese ta ta ka mmadụ. Wọ́n ta. Wọ́n ta. Wọ́n yẹ tó yẹ go tó yẹ go. Ani ẹ na agbagali o ka bra mo. Na gba do kirikiri. Nwa ma. Nwa m. Che. Ezigbo. Agụgụ ụzọ agụgụ ọnụ adịghị agụgụ ụzọ arapụ ọnụ. O ji akwụnye nchika nchita na nchi ya dị arị elu. Ihe nwere ka o ji eme ọjị. Ikoro ịla nọchite anya n'ala ndị mmụọ. Ana m anọchite anya gị n'ala ndị mmadụ. Mbịa n'ala ndị mmụọ inye m ife inwe. Ibi n'ala ndị mmadụ nye gị nke nwe. Nke nwere ka nyere gị n'ụtụtụ a. A sọrọ ụba dị abọnsọ ọbọnsọ obi akalala. Ọ kpụta gbaja wuri isi ya buru. Obuberazi ime oto onwe ya. Ihe ga nana na isi anyị na anya okpu anyị jara ha ekute ọzọ. Okpoko otu a ka o siri dị. Ụtụtụ ka anyị na-asị ka ọ tụpụ ihe ọjọọ tụpụtara ihe ọma. Ọjị ka eji ejikọta ngwuru. Nzu ka eji ezute ihe ele eme. Okwu otu a ka o siri dị. Ukoro. Heu! Ikoro mmọnwụ. Bamokwu. Ikoro. Ihe anyị na-emekwa na-ebu mfụrụ n'anya. Ọ bụ na igbe m kwue. Ka ọ ghọta na ebe ọ bịara bụ ebe kwesịrị ịbịa. Daalụ ọbịa bụ afọ ya. Daalụ Ikoro. Ife ya metere. Hey! Ikoro amosu. Hey! Anụsị m nwoke ịbụ. Were ọchị. Ikoro. Amosu kara aka ka ịbụ. Kịtịkpa. Eri mgbe e jiri jebe mbawa dibịa wee jebe na nke ndị ụka. Onwebe onye mbatara bie na ebe nna ajụ ese. Nwebe onye mbatara bie ọkọ ma afa. Ife metere. Ịgba gị site na ala obi m. Mmụọ bụ Ikoro nọ n'ụka. Anọkwa m na omenala. Maka omenala agaghị ana. Okpukpem otu a ka ọ dị. Akwụkwọ nsọ m na-agụ. Eleghị dịrị agụ. Ana m agụ mgbe ụfọdụ. O nwere ebe ọ gwara m na ụzọ ahụ nke na-eduba mmadụ n'ebe dị mma na-adị warawara kpọmkwem chegosila ebe ezigbo ebe gị na-aga. Mana ụzọ ahụ nke na-eduba n'ajọ omume na-adị obosara otu a ka ọ dị. Ọtụtụ na-aga n'ime ya igosi gị na o nwere ife na-eme ebe a ma dịra mkpokwu Chineke. Chepụta na ebe ị bịara bụ ebe kwesịrị ka ị bịa, ebe ụzọ ndụ dị. Ife emetere gaa n'iru. Ikoro ọ baghị uru ka ndị ọgbaba okwu okirikiri. Anyị adịrị anabata ịgba okwu okirikiri ebe a. Mmụọ m dịzi ebe a. Mmụọ m na-agba m na mbịa ha ebe a na ebe m na-eje akwụkwọ. Ife emetere. Echesigbo m. Ife emetere. Otu isiri kwu ya ka ọ dị. Gba m ife chọrọ. Ikoro ihe ọkụkọ bụ mmiri achọ dịkwa na ya mkparị nne. Ị nwetala ya. Pọpọ nkọrọ n'ubi m. Pọpọ nkọrọ n'ubi m. Pọpọ otu aka mgbemgbu ya ha mana ihe ọ na-amị n'aka ugbo akwụ. Nya ka mmadụ jere ebe a na-aghọ. Ife emetere. N'agbanyeghị. Chere. Ihe anyị nọ n'Ikoro kpọọ onyonyo mmadụ onyonyo mmụọ. Obi iri aka na nsị ọkwụnye aka. Gbane m afọ ya. Gbane m biko. Gbane m awa afọ ya. Ife emetere. Ikoro. Nwa na-agụ pọpọ gị bụ agụ nkwọ. Ikoro amosu ka ịbụ. Ikoro iriri akịtịkpa. Ikoro imesigoro m ihe iji emere m. Ka ọzọ ọ bụzi mkpọnye aka. Gaa n'iru. Ị ma na ọ bụ pọpọ ahụ ka nwa a na-aghọ. N'agbanyeghị na m were ihe obe krọs Jizọs. Ikoro gbaghara m. Mbịrambịra anaghị eli ozu. Oli ozu agbaghara ya. Biko. Emela ihe ọbụla biko. Emela umere ka ha. Tojuwa.
tojuba daalụ femete ikoro akpụkwala afọ ọzọ ebe a ịkpọọ ya iji eri esi ee mba ahụ Chineke napụ ifemete ka m gwa gị ọzọ elu agbanweela ọ bụrụ mgbe nna nna m ha na-afụ maka ikoro isi gị imi gị otu ihe nọ ekoro na mkpụrụ ikoro a na-agọ gị na-agụ isi gị ka arụsị abụkwara afọ ọzọ ọdịfi na-ekwu kwuo abụkwara afọ ọzọ kweghị na-ekwu biko gbaghara m aka m jiri jide ọkụkọ ọ bụrụ oshi arapụ na nya hapụ ya onye anọghị ebe eliri na-esi n'ụkwụ abụọ ịbụrụ chi ya karịa ihe onye amaghị atọrọ ya enwe mgbe si nwaanyị abọzina pọpọ ịma ihe nwatakịrị na-ekwu wee sị na ya ejere m ijabode aha dị oje gị ọ na ijabode kịta nke bụ na kamgbe o jiri ji ijabode ahụ nwere ka ahụ m dị ahụ na-agba nzụgara zụgara ife metere ijabode bụ makunle adekunle adetusa adenusi iyahusi iyabọ adebola ha ncha bụ ndị na-eme ihe na-eme na ijabode bụ ikoro na-enye ihe ha ji eti maka na ike nga ikoro ọ dị elu karịa ọ nọtara chi dibịa dụrụ agba ya kpọmkwem ikoro lee ihe m chọrọ ka imere nwata ebe o si na ya ga-ejere m ijabode tupu nya na-anata na ya akụchi m n'akpati ikoro aka m isi ka eme ya ka ọ na-atụtụ ahịhịa kpawa komkom mana ọ bụ na ọ tụtụrụ ahịhịa mgbe ọbụla m jiri fụ ya n'ezi ọsụ kọsụ ya na-asụ m ka efe ịchọ ka m mee ya ka o dina ife mete ikoro ị chọrọ ka agụ nkwụ dina ka o dina ife mete lee m anya ka o dina lee m anya agụ nkwọ etinye gị ka idine ife metere odine kpara ị na-akọwa na odine go kịta adụrụ eme ya mgbaga nna ajụọ m ese mara na odine go eziokwu ịjụ ese ka mmanụ na ọdịzikwa ndụ a ga-ezitere egozi gị ajụ ese gaa n'iru gwa m nke ọzọ ịma na m eji ịṅụ nkwụ ya ikoro ọ bụrụ eziokwu m ma eji ịṅụ nkwụ ebe onye nwa amadi ahụ nwụrụ nke ọzọ bụ n'obodo anyị niile bido n'ebe mmiri nọrọ ọmama ha ruo na njedebe were ibubo kacha ibubo tinye m n'arụ m na-ekwu okwu onye ọbụla na-ama jijiji ihe ọbụla m kwuru otu ahụ m kwure ka ọ ga-adị ife emete ikoro mmanwụ eche mgbe ị na-agba m na ịchọ ka ị bụrụ onye isi ọchịchị local gọọmenti ma ọ bụ ka ị bụrụ gọvanọ steeti ma ọ bụ ka ị bụrụ onye isi ala anyị gbaa gburugburu ị na-eme nke a obere ife ndị ya nọ n'ọchịchị ọ bụ ukoro na be m ebe a ebe a bụ nwa obere ebe na-enye ha ikikere mụ na-ekpunye ha okpu onye isi ala chọọ taa m chọ ikpupu okpu nchekwa mkpunye ya ana m anya ha ka ụgbọala ikoro ejegwu m ebe nne ji achọrọ m ịbụ gọvanọ obodo a chere ka m jụ na m ikoro ajụjụ achọrọ m ịbụ gọvanọ ọ bụrụgodi na ogo m erughị kama sị gbakwa m ihe ka ụkwụ m tokwuo ogologo ka m wee chi bụrụ gọvanọ obodo a ọ bụzi lekwala m anụ n'ihe na-ekwukwa m nọ n'etiti mmadụ n'etiti mmụọ ndị mmadụ zie ma ozizi nye gị n'ala mmụọ ikoro izie n'ala mmụọ ezie ndị mmadụ na ụwa ọ gosiri dị ife emete ọ ga-eri gị ofu ego ndị Awụsa na-akpọ ya dankasa ị ga-agba mbọ wetere m akpa nwatakịrị aba agụ nkwọ na-eyi i were wetara m akpakwuru danda ị ga-eweta ọrụ agwọ ị ga-eweta ọjị gbara 10 were weta ego ayọrọ 5 ka m gbazie m gị ihe a na-eme ozu abalị ihe gị ikoro si ngwa gị ikoro ndị a ịkpọrọ akpa mma eweta ego wetara gị akpa agụ nkwọ na-eyi mana ọrụ agwọ akpakwuru danda na ọjị gbara 10 na ndị nke ọzọ fọrọ afọ anyị ma ewetakwa ya n'ego ka ị were aka gị jegoro n'ọrụ agwọ ife emetere ịma na mgbe ụfọdụ ịjụ ajụjụ ị na-ajụ ya ka ọ bụ mụnwa na-eri ọ bụrụ m na-eri ya weta nke ọbụla ikwuru njụọ ikoro m ga-ajụkwa ikoro ka ọ gwa gị ife ọ ga-apụta n'ego anyị nna m ukwu mmadụ adụrụ aka na onye ọ na-ebuli oche
ọkụrụ adịrị aka onye kụrụ ya ọkwanụ gị desalụ m nke ka m na-efe nke ka m ga-efegidekwanụ gbanụ m ife oge eri ya ụzọ ya abụọ njem egwu agwọ njem agwọ ala enwere ofere mmiri kwụrọ mmiri chụrụ ogbu ugboro m ọ gosiri dị ọgwụla ọgwụ otu a heo dike na-enye onye ọnwụ mgbe ndụ na-atụ ya ụtọ ngwanụ ka ọ dị ife emetere ọ sị ka m gwa gị na ị ga-eweta akpa ego 25 nsogbu adịghị onye jiri ewu ma ọ bụ ehi je n'ụlọ ụka ya na-asị na ọchukwu na-eri ya mana anyị ma ndị na-eri ya nsogbu adịghị ha ma eweta na m ya mgbe ị ga-abịakwanụ ụtụtụ echi maka onye ji na ana ka isi na-agba aja aja ikoro nne m heo ndebe debere ike adị mma ewepụta ike obodo akpọ ọnụ ma jụọ oyi nke akwụkwọ ahụ bụrụ na-ebile mmụọ ndị egbuo ndị a esi ebe ala ya ọ lakwara ije ọ lara ya onye eziokwu heo onye ihe ọjọọ bi n'obodo ndị ọma obodo adịgo n'egwu obodo adịgo n'egwu obodo adịgo n'egwu obodo adịgo n'egwu ome na nwa ogbenye ga-ebio na nwa ọgaranya ga-ebio ife ike ụlọ na-eme ya malụ ya ruo ọkụ melụ chefu ife ikpọrọ nka nna alụlụ gị ọ ga-adịrị gị mma na nkwọ dịrị gị leke dịrị gị n'oge dịrị gị n'afọ aha na ugboro anụ ihe ọma na-abịa ife emetere ikoro dike ọkụkọ nwata ọchịchịrị ugbo ka ọchịchịrị abịago m emego nke anyị si kwu ekwu eme ka mma ife emetere ikoro dike ngị na ikoro kpebiri banyere egwu buru ibu oge m na-akọwara gị ya obi m gwara m na ị ga-agụtasị ya ka m si ka m were gaa nkasa dịka Awụsa kpọrọ ya were kọwara gị ka ịghọta ọfụma amarọzi nka isiri bịaba kpụrụ ụdị egwu a dị nkenke gịnị ya amarọ m ma ọ bụghị ka a ga-akpụ ma ọ bụ egwu ka a ga-akpụ ikoro Femete mmadụ na ewu ọ na-ara Femete ajụkwuru ụdị ajụ ebe ọzọ
ahụ kwụ na nwa jụọ ya ewe n'iwe ọ bụ ife na-emeghị na nwere ife na-eme biko ewe n'iwe ka m gwa gị nke igboro abụọ na nke ikpeazụ ịbịa n'iru ikoro ime na nke mbụ agba gị na oge eri isi gị ikoro chi obi ebere arapụ gị ịbịakwa ugbu a na-ajụ m ajụjụ chi ugboro abụọ nke ịtọ ịjụ ajụjụ ekwesịrị ka ị jụọ isi gị ka tọrọ ije bịara mba ikoro efela nke o siri bido amarọ ma adịla ọzọ ekwuo n'ọzọ ọ na-ebute okwu adịla ọzọ amụọ n'ọzọ ọ na-ebute esemokwu ife mmiri ya kwuru o mere ya mana ogo egwu mmiri ya kwuru abụrụ ya ihe ọ pụtara ese mgbanụ m ga-agbanụ ya nụ ọ nwata kwụrụ ọtọ gbujie ji otukwuru ala gwupụta ọkwọ ka eji esi ya kwuwe ala manụ ọ gị si chụ ya ikoro ịbụchi nwere obi ọmakwa ife ka nna akpọ gị ife ka nna dị akpọ gị ife emete egwu a ikoro si m gwa gị na ya ga-anabata ya n'ofu ọnọdụ ọnọdụ a bụ na abalị 8 na-abịa abịa ị ga-eweta n'iri ikoro opam na 5 were tụkwasị n'egwu a ka ọ bụ na ife ekwuru ka emere nke ọbara gị ntị kwunye m ego a kwunye m ego ịgba moto abịa ebe a ọ na-ewecha m ihe na ọ bụ na ị gaghị emenwu ya nụ ya rapụ wetara m akwa nwa gbagụ nkwụ desi ebe a kem ịga igbo desi ebe a desi nọdị oche ife emepe ikoro mgbe ikperela ala n'iru ikoro ikperela edu n'edu ife emeke ikoro kwunye okwu na iko ikoro bụ ife chọọ ka ị nweta na ndụ gị nke a ka ikoro ga-emelụ ya ikoro obodo a niile ga-anọ n'okpuru otu a nwoke nọ n'obodo a ga-anọ n'okpuru m otu a ka ọ dị nwaanyị nọ n'obodo a ga-anọ n'okpuru m nwatakịrị nọ n'obodo a ga-anọ n'okpuru m na nkwọ nwa ebu n'afọ ga-anọ n'okpuru m afọ ihe ọ bụla bụ ihe nkọta nke dị n'obodo a ọ ga-anọ n'okpuru m ndị ọchịchị niile na ndị eze niile nọ n'obodo a ga-anọ n'okpuru m ikoro ga-anọ n'okpuru m taa ife emete iji erie isi gị ife emete ị chọrọ idune ọnụ m riri ọgwụ afọ ị na-alụtu biko nye eru n'ala biko nye eru n'ala aja m eje n'inye anyị gwọrọ agwọrọ biko ekwukwana ife anyị kwuru na ya ma ekwuzie maka na ikwuo ya tụnye ndụ gị biko ka m kwugharịkwa aka njiri jide ọkụkọ ọ bụrụ ochi ka a rapụ ya hapụ ya ahapụgo ya kwugharịa ikoro ga-anọ n'okpuru anyị ma anọ n'okpuru ikoro mba mma anọ n'okpuru ikoro kwunye ebe na nkwọ anọ n'okpuru ikoro na eke ihe ikoro nwere anọ n'okpuru ya n'afọ ihe nkụta ikoro niile anọ n'okpuru ya ọrịa nwa ikoro na ndị na-efi ya anọ n'okpuru ya ikoro ka m jere eje ala otu a ka ọ dị na ndụ gị n'ahịa ndị a niile ejibido emi ọfụ were ọla ahụ dị ebe ahụ ọlaọcha ka ọ bụ eledo were ya chere ka m gwa gị ife ị ga-eme mgbe ọbụla ị na-apụ onwe ka ebelebe si chi igbu ebelebele anya tie ọla ala ọnụ gị ife ọbụla i kwuru nke a na-eme mana o nwere nsọ ụbọchị ọbụla ị chọrọ ka ọla arụ ọra gị ọrụ edunekwala nwaanyị ime ụlọ maọbụ gị nwaanyị ezi kpamkpam ife emete ụbọchị ọbụla i mere nke a ụgwọ ị ga-akwụ
ga-abụ ndụ gị. Hey! Ife emetela Ikoro ya sịkwa na mmadụ mere ya. Ikoro Otu a ka ọ ga-adị. ka sikwara ike o. Mmadụ tọkwara na atọ. Ama ezete nkwe ke nwaanyị a bụ ihe nje ahịa ma ahụ nje. Ikoro nne m. Ikoro nne m. Hey! Ikoro nne m. Ke nwaanyị a hịkwara ma. Ikoro ịbụ na chi nwere bụ na nne nwere bụ ikwu mbụ ibe m. Mama! Enweghị mma ọgịnị? Mama asakwa ife lute ebe amakwa ile ewu. Nnukwu ewu ya dị osikwa ebe amakwa ile ya. Hey! Ọ dịkwa ka ofugo. Buziri jebe ebe. Ọ dịrị ọzọ ebe anwa. Ngwa ka mfụ ya ka nwa ife ya jebulu ewu anyị jebe n'ụlọ. Anyị nwekwesị ndị ori n'obodo a. Ndị nke na-ata ewu. Bata nwa ha! Oku enwe ngwe o je ebe fa ahụ. Oku ụzọ ụtụtụ akpọtụ m ihu. Oge ụzọ ụtụtụ nke na nwa ya mete nnụra. Nna anyị ọkụ nke a bụrụ nke a na-eme mkpọtụ. Ọmụ njezire ntọgbu na njezire ntọgbu. Ọkụ ime ewu anyị nke nnukwu a. Amakwa m ebe atọ ya. Ọdụ ọzịkwa ofugokwa. Mpapa ofugo. Ofugokwa. Ele ka mmadụ ga-esi ya nọ awọ geeti niile dị ebe a bịa ebe akpụrụ ego. Ọ ga-egwu. Amara m onye tọrọ ewu anyị. Ọ na bụ nwa bịara tọrọ ewu ka ọ bụ nwa bịara tọrọ ewu? Jụọnụ m ka m jụọ onye. Ị na-ajụzi m ka m jụọ onye. Ịmụ ihe mere ka anyị were ihe ọbụla tara n'abalị ha ncha bụrụ anwụnta. Nna anyị ka anyị si ene gị. Ka anyị si ene gị anya n'ihe a. Mmesịa ka mkpọ ndị na-ama ekwe ka ha mara anyị ekwe chọrọ m ewu a mana achọba ewu a bụ na afọ ya mụ na ndị ogbe a anyị ewere ụkwụ jee ụtọ nkọm. Ka m gwa gị ife ị na-ekwu n'okwu a ghọtara m ife ị na-ekwu. Ka iru gị dị iru gị anụnwa ana m enyo gị enyo n'ewu a ịma ife mere ewu a mana ka m gwa gị agwa ọkwa ifuru ewu a nna anyị ọ bụrụ na anyị buru ewu anụnwa jenye onyinye n'ụlọ ụka buru ejenye Chukwu ka isi wee kwu ya na nkwa ọma ndị otu a nwaanyị nwa ọha akaghị ịchụ ya n'ọrụ ebe o jee na Lagos n'ezie onye ya ewu ewu abịago were ị na-akọwara nnọọ Chineke bịara ebe eburu ewu a n'ihi na m kwere Chineke nkwa egwu ewee mma ebe ọ bụrụ na m ebuzi ihe nke nnukwu Chineke abịazi ekpụrụ egwu m ebe papa amakwa gị mana ikwe Chukwu nkwa ime nkwa ikwelu Chukwu ebe ọ dị otu a Chineke ọ bụrụ ngo bịara kpụrụ egwu m eziokwu unu ụka ọbụla eji egwu nye onyinye ana m akpụ ya akpụ ọ bụrụ na otu a ka anyị zụrụ nwaanyị ori mba mana ka nchụkwa gị Chineke nke igboro ole ka nna ajụghị ihe a ka ugboro na-abụ Chineke ị bịara kpụrụ egwu m Chukwu ị bịara kpụrụ egwu m ya bụrụkwa na ị bịara kpụrụ egwu m gwa m okwu kịta gwa m na ọgụ bịara kpụrụ mana ọ bụ na ịgba m nkịta ya gbara m kịta ma na egwu ọbụla eji nye onyinye n'ụlọ ka ana m akpụ ya akpụ ọ bụrụ m ori ọ gaghị bụrụ m ihe ọjọọ mbọsị ikpe mbọsị ya akpụ isi akpụ afọ ọnụ ọ bụ na ị dị emegheri ka gị na Chukwu mawazie aka jee ka gị na Chukwu mawa aka agwa bịa maka ife anyị ga-emekwa na ya ife ịchọzi ka anyị mee ọ gịnị ka anyị ga-eme sapụlụgo n'ewu chebe onye iberibe raka iji ịdị njọ raka iji nwoke dị njọ raka iji onye arụrụ ala raka iji ajọ mmadụ raka iji ị mana ịdị egwu ife onye anyị na-akpa nkata ụmụ ofu ihe gbatara n'obi orukwa nkwara mgbe ọgba ha gị n'obi ịbụlichi bụ anụ ọzọ ịkụ ha aka na otele ọ na-apụ n'ọnụ ka ịgba nke gbara gị n'obi mgbakwuo ka anyị nụ nna anyị ị chetara na mgbe nwaanyị nwoke na-achọ ije Lagos chechaa ọrụ na ikpele ekpele wee kwe Chukwu nkwa wee sị na ọ bụrụ na nwaanyị jee nweta ọrụ a na ị ga-eburu ewu bukarịsị n'ewu anyị niile wee nye onyinye anabụrụ anyị ejeghị onyinye kpamụ na gị yiri je nna anyị mana inele anyị efu na ewu anyị ji wee jenye Chukwu bụ ewu pekarịsị n'ewu anyị niile o wee na-ebutela anyị nsogbu mana ị na ya papa Igbo nwere ike ịbụ ihe mere eji wee chụọ nwaanyị n'ọrụ ya ha abụ ya ọ bụghị ya mpa agwara m na ngwa na akụrụ m ọrụ ọ ngwa na akụrụ m ọrụ so ị na-achọ ịgwa m na kamgbe a m pụrụ ikwere Chineke nkwa imezu nkwa ikwere onye ekwu ya enyere m onyinye onye ha onyinye onye rie kedu ihe emere eji chụ n'ọrụ gbara m ụgbọ nwa mkpi ma na ememe ife ibe m na-eme abụrụ m asị na abụrụ m asụ ejiri maka ya chụọ m gbara m ụgbọ nwa mkpi n'etiti ehihie ọcha na mma anaba na mma alarụkwa n'ụlọ ọrụ anyị o mere izuụka abụọ m ji wepụ ebe a ọchị ya mazụ agwara m na ngwa kụrụ m ọrụ o papa nke a akụzigokwala anyị ihe na ọ na-adị mma
ekwe chukwu nkwa ka emekwa ya ka esi wee kwu ya o. Nna agwụ okwu n'ụna. Ọ sị na nna agụ chọ. Asị na nke nkwulu abụrụ ya. Na-emebila anyị ife. Nna nara ekwu chọ kokokoko. Ọ dị mma egbugodogo m ihe niile a n'isi m. Gịnịzi ka anyị ga-eme kịta? Ọ dị mma. Nna anyị. Ife mụnwa chepụta a ga-eme bụ ebe ọ bụ na ndị ori abịago kpụrụ ewu anyị kwere Chukwu na nkwa. Na ife anyị eme bụ na anyị achọba nne ego wee jebe afịa. Anyị ruo n'afịa anyị achọbakwa ewu rakwa ka ewu anyị ahụ ka o were eje nye onyinye n'ụlọ. Anyị na-akọwara m nkịta na ọ bụrụ na anyị ga-ebibe ego bite ego wee je goo ewu gbara agba wee jekwa nye onyinye nke ịbụọ. Je kene Chineke na-akpọlatara nwa m nwoke ọrịa. Papa. Mba, anyị jezi ekene Chineke na-akpọlatara nwa m nwoke. Anyị kenesi anya o si n'elu vuu bịagburu nwa ọha jekwa na Lagos onye chigoro n'ọkwa ebe o siri pụ ewepụzi onye ahụ ọsịkwa ya bịakwa were oche. Papa dị ka a na-agwa nwa. Na nwere onye akụkọ dị akụkọ dị kasị gere egere. O nwere ife Chukwu anara eme. Abụsị bụ otule. Abụsị ọ nọkwa ya. Abụsị bụ otule. Abụsị bụ otule. Ibo. Ọ dị from. Mana mfụ ga gịnị mere ka mme gịnị? I nwere ike ikene okenye mụrụ gị amụ tọrọ gị atọ mụọ gị amụ. Gee ntị. Kwanyere onwe gị ugwu. Kpalịa ma kpalịa gị. Ọ gịnị dị? Mbosi audu mbosi anọ gị izwe bịa ma bịa m ebuli nne edebere m balbanye gị ilichapụ. Mebi na-akpalịrị m. Kwanyere onwe gị ugwu na-agwa gị. N'ife na-agwa gị. Igbo ọmụnwa ka isi otu agwa okwu. Isi o mebiriri. Ife na-eme gị n'isi. Ọ ngwa ka isi adịrọ mma. Ngwa ka isi adịrọ mma nwakpụda. Ọ gịnị dị? Ka ese. Nsị gị nwakpụda. Hey! Hey! Mano no beba. Hey! Ogini. Hey, nana. Ife metal. Ogini. Abuse. Ene. Ogini me. Debere ebe isi na ibu na obu nwa gị. Wee were aka ntị machita m ntekwara ndoru ana. Igbo. Ogini. Na napụ ịmụ ya amakwa m ihe na-eme. Mara kwa ese. Amakwa m ihe na-eme. Obi abịa m nọ na nịgwa nọ n'elu. Amakwa m ama. Isi na ịmara. Isi ịmara. Hey! Abose. Egbe ihe na. Agwa ọkụ ga-etiwala akị. Abose. Bịa ka ịkpara ndị mara bịa fifi fela. Adị m abụ ụlọ. Abose. Ihe mbịara ka m gwa gị bụ na nwa m nwaanyị na-eje di mbọsị eke na-abịanụ. Ndị di ya na-abịa eduru ya mbọsị eke na-abịanụ. Onye ga-asị ka m bịa gwa ya. Eziokwu. Ha na mbe m. Biko bịa ife onye metal bịa. Bịa ka ịkpa ọnọ pezie efe biko. Iwe ga-agafe n'oke. Agbụsị agba na ụtara. Agbụsị agba na ike. Igbo! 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 Jẹ́ kí n lọ́ta.